ebe anyị nọbụ na isi Igbo ndị gọvanọ Southern Governors Forum emechago nzukọ ha chọrọ ịgwa anyị mkpebi ha kpebiri na nzukọ a ka anyị gee ha ntị. Ọ dị mma dịka anyị si wee na-abụ unu na ndị Southern Governors ahụ emechago onye bụ nzukọ ugbu a ka ha gwazie anyị ihe bụ ihe ha metara na ya bụ nzukọ. Welcome all of you. So, our communication session, and on behalf of my colleagues, we communicate issued at the conclusion of our meeting held today in the coast city, Enugu. The Southern Governors Forum at its meeting today held in the government house in Enugu State, reviewed the state of the nation and the progress of the implementation of the decision reached in our previous meetings, and further resolved as follows. The meeting expressed satisfaction with the rate at which the states in Southern Nigeria are enacting or amending the anti-open grazing laws, which align with the uniform template and aspiration of Southern governors, and encourage the states that are yet to enact the law to do so expeditiously. The meeting agreed to encourage the full operationalization of already agreed regional security outfits, which will meet security and safety of the region. The meeting reaffirmed its earlier commitment to fiscal federalism as resolved at the inaugural meeting of the forum held on Tuesday, 11 May 2021 at Asaba, Delta State, and emphasized the need for the southern states to leverage the legislative competence of their respective state houses of assembly, as well as representation in the National Assembly, to pursue its inclusion in the Nigerian Constitution through the ongoing constitutional amendment. Following from paragraph 3 above, the meeting resolved to support the position that the collection of VAT falls within the powers of the states. 5. The meeting expressed satisfaction with the handling of issues around the PIA, Petroleum Industry Act, and ownership of NNPC by the Nigerian Governors Forum. The meeting reiterated its earlier position that the next president of Nigeria must come from the southern part of Nigeria in line with policies of equity, justice, and fairness. The forum thanked the host governor, Right Honorable Ifeanyi Gburugburu, and chose Rivers State
as next host for the Southern Governors Forum meeting in November 2021. Thank you all. Copies will be made available to you. Dị mma, ihe unu nụrụ ugbu a bụ Gọvanọ Akeredolu bụ ihe gụpụtara ya bụ kọmunike. I'm okay. Juice. Who moves in that? Please. Ọ dị mma, ihe unu Grazing ban nke ha kwukwara sị na onye ga-abụ onye isi ala Naịjirịa na-ekwesịrị onye ahụ site n'ebe a na-agba Southern Naịjirịa wee pụta ya na ọtụtụ ihe dịkwara ya bụ kọmunike nke ha wepụtara anyị. Ugbu a ha na-achọsị ka ha na steeti ha dị iche iche. Anyị ka nọkwa na ọbụ gọọmenti azụ Enugu na-egosi uru ka o si wee na-aga, anyị ga na-agakwa n'ihu.
Leave the hand. Hana bana boss is terrible. I don't know. I don't know how to back up. Well, the governors are Lawala. Yeah, can the governor, Southern governors, for Hemichala Zuka, now Lazi.
Deputy Governor Imo State, ọ ya n'ala ya. Okay.